Ndị Igbo ekele m onye ukwu kele onye nta ndewo nke onye chiri ya zerekwa. Aha m bụ ụkọchukwu Onyeze ejikwana Vika TV wee mara m n'efere mba ụwa ma n'akwụkwọ mgbasa obi nke mba ụwa a na-akpọ soshal midia. Ihe nji wee bata taa bụ okwu gbasara Mathias Ezeaku na onye kesi na aha ya bụ Onyeze Jizọs ka Onyeze Sizọs. Enwekwara ike ịkpọ Onyeze Jizọs because enwe ọtụtụ Jizọsis. Enwe Jizọs of Arimathea, Jizọs of Igbo, Jizọs of na-agba football. So Jizọs na mmadụ zara Jizọs abụrụ iche ihe amaghị ihe anyị na-eme. Mmadụ onye anụ Jizọs efe ilie na a na-akpọ ọgbara Chineke dị ndụ. So ọ zaghị Onyeze Jizọs abụghị abụ nsogbu. Mmadụ nwere ike ịza because enwere so many Jizọsis. Mana mgbe ọ ga-ebu nsogbu ọ bụrụ na ọza Jizọs Kraịst, ọ tinye ya Kraịst o gbuola onwe ya because onye ha abụghị onye eze nke Jizọs Kraịst. Ya ọ bụ onye eze nke owu mmiri, onye eze agbara mmiri, na onye eze ndị amaala, onye eze ndị mmụọ ọjọọ. Ọ ihe onye ha bụ. Enweghị m apology for saying this. Gịnị mere m ji wepụta taa? Emego m ihe onyonyo ugboro na-akpọ nwanne nwoke bụ Mathias si ya nna m gekene ntị. Asịghị m gị ebula agha megide ndị ụrụ onwe ha sị Chineke kpọrọ ha. Asị m ebula agha megide ha. Asị m ebula agha megide ndị fake pastors, yahoo pastors, ndị ọnya akpa eli ozu, ndị gwa m ọzọ ma ọzọ. Mana ebe m gwara ya ka ọ nwere na-ebu agha gị hapụgo n'okpukperechi nke Kraịst aka, ihe na-ama ha karịrị gị. Ya sị na ndị ụka bịara bịa laa okpukperechi nna ya n'iyi, ya gbaa Baịbụl ọkụ, chalenji ya otu onye ndị pastọ ahụ kwa si na o meriri ya onwe ihe agwọrọ. Ma kpọọ ya mgbe ọ na-ebu agha begide ndị fake pastọ, nsogbu adịghị. Mana ịhụ na nke ị bịara na gị gawazi ya bụ na ịkọtọsị ndị okpukperechi nke Kraịst, ebe a nke ị kọrọ aka na tipa bụ aja. Ma sị na ọnwụ na ụka ntine na-eme na m ga-etoro challenge on him. Challenge m ga-etoro kwa na awe mụ na ịpụta ka akpọta ndị ọrịa. I don't have that time for that nonsense. Ọ wụta ka Chineke ji eje ozi. Onye mere ekpere m ji na-emere nwaanyị ahụ grasị a ga-akpọrọ ndị ọrịa n'ihu Mathias ya emetọọ ya onwe ya, mebọchia ya, ama ihe ndị mmadụ. Onye ahụ na-amaghị ya na Chineke anyị na-echeto arụ ọrụ. Ọ gwụla ma Chineke dunyere gị sị gị go for this guy challenge card. It's a different ballgame. Ị ga-anọkọta mgbe akpọta ndị ọrịa ka eme nka. God heals. Chineke na-agwọ ndị ọrịa site na ha Jesus Christ. He heals. Aka m ebelieve ihe Mathias na-ego ọnwụ na ahụbe m ọtụtụ ọrịa Chineke si n'aka mụọ na onwe m nga m jọs kwuche okwuchukwu kpee ekpere normal ekpere ya ọgwụgwọ nsọ ewere ọnọdụ. So ọ bụrụ na m ahụbe ya m ga-ebelieve ihe ndị ọ na-ekwu. Na m akpọ ya sị na m lekwasị anya na ibu agha megide fake people na ndị na-agba ndebe anyị sị onye nwere ọgwụ na ekpere. Ọ bụrụ ihe ndị aka ọ na-eme akwụ m ya n'azụ ya ajụ si ihe ga na-ebu agha megide okpukperechi nke Kraịst. Ma sị oke nsogbu ya ga-ebido. Akwụkwọ nsọ kwuru na Abụ Ọma chapter 16 verse 4 kiri na isi ya mokwu nke 4 ihe mgbu ha ga-abụ ndị were chi ọzọ wee mere chi. Ugbu a dịka ihe nji wepụta na-eme ihe onyonyo na ihe mgbu Mathias ebidola. Ekwubeghị m okwu ihe ga-eme ya, ọ malitela already. Mana m chọsị ka m kwụsị dị ọdatesi ga-eme n'ihi na ihe ameghị ugbu a bụ ihe ekpere na ekpere. Ọ gwụchara ma ọ kwụsịrị ị na-akọta ha Jizọs Kraịst. Gekwa ntị, ọ bụ na ọ kọtawa pikchọ ndị mmadụ na-eyuzu n'ihi na pikchọ ha na-esowa pikchọ Mary, pikchọ Jizọs, ya ahụ pikchọ Jizọs, ya ahụ pikchọ Mary. You can believe it, cannot believe it. Ya ahụ actors that acted. Eji ya na as a symbol, which is I don't buy to that idea. So ọ bụrụ na that picture onye ọcha eji kpọrọ Jizọs ka ọ na-akọtọ ka ha dị iche. Mana ọ bụrụ na ọ na-akọtọ Jizọs ka akpara Chineke onye nwụrụ ebe n'ihi mụ na ya o gbuola onwe ya. Ya wee bụrụ na abanụgo ya na dịka unu nụkwara ama na unu anụ na ya ọtụtụ efere mba ụwa na abanụgo ya na South East niile broadcast na niile radio station. All the beginning of his sorrow. Ihe ọjọọ ihe mgbu ya ebidola. Ebe anyị si ewetara unu akụkọ ala anyị tata bụ na Authority Radio 91.9 FM Nnewi amachiela Onyeze Jizọs bụ aka na-asụ ụchụ ịbịa na Radio Authority 91.9 FM Nnewi abịa agbasa ozi. Otu aka ahụ ka amachikwara ya bụ Mathias Ezeaku. Ihe mere ji wee machie Mathias Ezeaku ịbịa na radio station Nnewi
agbasa ozi bụ na ya bụ redio steshọn ahụ ka ọ na-abịa ayọ enyemaka ndị otu Kristi ka enyere ya aka wee kwado foundation nke ọ na-arụ ọnụ wee mechaa wee nyochaa wee chọpụta na ọ na-abụ ndị otu Kristi nyechara ya bụ Mathias Ezeaku aka tụkọchara ya ego ọ nachiyazi ya azụ ọ bụrụzie nwa ebinibịa were ọkpọ o bidokwa buwekwa ndị otu Kristi agha nke mere o ji buru Baịbụl gbaa ya bụ ọkụ. O wutere Dr. Patrick Ifeanyi Ụba nke ukwuu wee tinye ya bụ iwu na ọtọriti si afụsụ n'ọkpa ha na redio steshọn 91.9 FM n'ụbọchị ọbụla afụrụ ọkpa ha na ihe ọbụla ha fụrụ ha eme gịnị ha ewere. N'otu aka ahụ ka a machikwara Onyeze Jizọs wee gwa ya wee chie ya warning dọọ ya aka na ntị si ya biko dododo anwakwa na anwa abịakwa na redio steshọn 91.9 FM ọtọriti abịa agbasa ya bụ ozi na ụbọchị ọbụla enwudere gị na-abịa agbasa ozi na-akụziri ụmụ yuutu ka esi agwọ ọgwụ ego, na-akụziri ụmụ yuutu ka esi esi ite, na-akụziri ụmụ yuutu ka esi agwọkọta wee na-ekechi ma ọgwụ ma rishua na a ga-akụ gị ihe tinka kropan aka na abụ ga-efekwa gị azụ maka gịnị na ihe a nakọta bụ Operation Liberate Our Youth na nke ikpeazụ a. Onye binyere aka n'ọkwa bụ Sinetọ Dr. Patrick Ifeanyi Ụba ebe Chukwuzo na Nnewi JPAC okwu anya ọnụ wee gụpụta ya bụ ihe agụmagụ ndewo. Ihe ọzọ unu ga-ahụ na ihe gbasara ego ga-akọ Mathias n'aka ole sọwụ slongas ego ihe gbasara ego ọ ga-enwe problem financial ma ifruze account many things watch out ọ ga-ebido mewe. Then ihe ọzọ na-achị kpọtụrụ onye ọbụla na-efe Chineke n'ime mmụọ na eziokwu onye ọbụla na-efe Jesus Christ anyị through Christ. Ọ bụrụ na iso na ndị na-atụrụ Mathias ego o ji na-eme foundation o ji na-eme nke ya emechaa ewerezie na-aga na sponsor onwe ya hapụ gị were nyere ndị ahụ ọ ji wee nata the money ọ natara ego ka o ji nyere ndị ihe na-esiri ike aka ya were na-aga na redio na-aga na social media na sponsor were ego ndị Kristian nyere ya ebu agha megide Christianity. Ọ bụ dị ka na-enyekwa Mathias ego ma na ịbụ onye iro nke Christ. You are contributing to the downfall of which Christ will never, the body of Christ will never fall. Ịbụ onye iro nke Christ. So from today, ọ bụrụ na ị na-eso na-atụ ego na-enye Mathias wepụ aka na ya aka ga adịkwala. Ọ bụrụ na iso na foundation ya wepụ onwe gị na ya ma ọ bụrụ iwe onye nke Christ. Ruo mgbe ọ ga-echegharị si ya dị sorry ịkọta aha Jesus Christ ya kpọkọta ndị pastor fine. So ma na-ekwu okwu taa dịka onye ụkọchukwu na-arịọ onye ọbụla from today nobody should make any contribution to Mathias. And that didn't happen around the Southeast niile. And then when the radio station ọbụla m matara ọ ga-agwa I will sponsor that program ọ na-eme that day say awụpụ ahịa ọ ga-eme nke ha bụrụ nke Mathias nke ọzọ bụrụ nke si ya kpọrọ ya onye ozi Jizọs. That young man ịhụ na o kwesịkwara mmadụ na-eme ihe gị kwuo ị mara ihe ị na-eme gị silekwa ihe m na-eme. Enwere ndị dịka ndị si ha wụ akị tiwara akị tiwara ọkụkọ tiwara akị whatever they are. Alikiri m ihe ndị ha na-eme because ha sị ha wụ ndị dibịa ha na-agwọ ọgwụ ma nke Marine Temple ịmara ebe ha nọ onye Jizọs ama m ewu dibịa ama m ewu pastọ ama m ewu ihe odo ndị na-amaghị ndị na-amaghị okwu Chineke o doro anya na iwu onye dibịa ma gị eleghị iji burukwa Baịbụl na-eme disivu onwe gị gị buru ihe akpụrụ akpụ ihe chi ndị ọzọ dị iche na-edisivụgharị onwe gị pipụl na-efele gị chenewu mmadụ chenewu onye nke Kraịst ma na-ewu ma mịwọta shi bịara ụwa bụ idisivu onwe gị abanụkwu onye ya. Adị ma nye gị advice gee ntị onye ụzọ Jizọs wepụ aha gị n'ihe gbasara ihe Kraịst fesie ọdịnala ahụ ị na-eme very very well na-aga na mmeri gị na-achụ àjà gị akpọzụle Kraịst ahụ akpọzụle Chineke ekwuze n'aha nna kwuwe n'aha agbara gị na ya na-efe so na ka ihe ka nwee ike mara ka anyị na-aya otu akọ ha nọ n'ụbọchị taa ụfọdụ fọ ofu ala afọ asụ onye jụwa nkwụ ka pịwanụ mgbupụ ya erula. Chukwu gọzie nnukwu gọzie nye nta keenụ ntị enwere ihe onye ọzọ ngaji imekwe mgbe oge eru unu ga-ahụ m soro na anyị ihe anyị na-eme na Jovika TV mana YouTube na Facebook ọ ga-adịkwara unu mma. Chukwu gọziere m ndalụnụ.